My wonderful people, come hear this information o. If you are planning to buy car for inside Imo State, abeg o, see this update dey very very important wey dey come from our brother wey dey call Nosonkwa, because many people don fall for this for this one wey we dey talk o. Where this thing dey common na for inside Lagos, for place wey dem dey call, if you dey go Ijebu Ode, if you dey go Ogun State, na where this thing dey common well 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 for that side. No be only for Imo State, for Nigeria as e stand. If you see any motor, anything wey dey post online say dem wan sell, and the location wey dey give you na when lonely place dey, no go that place only you. Make sure say you go there with security, or you call the person to bring the thing closer to where people go dey. My people, if you carry your two leg enter inside that place o, na be say your own don go. I go play the video make you watch. Just stay tuned and watch the full video before we come back and continue. Ọ dị mma. Very important information maka ndị na-azụ second hand moto, second hand keke, second hand bicycle, second hand motorbike, second hand keke bus, second hand taxi, second hand this, second hand that. Gị hụ ha na anything second hand, fairly used na Facebook, ha sị gị bịawa Nga Ọkpala, agakwala. Gekwa m ntị ọzọ. Anything second hand, fairly used moto, fairly used keke, fairly used bicycle, fairly used motorbike, fairly used keke bus, fairly used taxi, fairly used anything a na-agba agba, gị kpọọ dị nọmba edowere di ya na Facebook ma anywhere na social media, sị gị bịawa Nga Ọkpala, n'irute Nga Ọkpala, ejigidi moto ma ọ jigidi this, jigidi that, agakwala. Ndị awụ organ harvesters. Ndị awụ organ harvesters. Ebe a na-eme ihe awụ, ịgafee Ngọ, gịnị, Ụmụneke Ngọ, this police station nọ n'Ụmụneke Ngọ Ọkpala, ịgafee ihe, gafee One Assemblies of God Church, gawazịa ihe ihe ị gatara ebe ahụ n'isi gị, ihe ị gatara dị a n'isi gị. Ihe m na-enye gị na awụ authentic information. Fairly used gafe ha n'ala Owerri, fairly used gafe ha na within Owerri municipal, fairly used gafe ha na within Owerri municipal. Ọ pụọ outside Owerri, don't go. Ọ pụọ outside Owerri, don't go. Ịma information ka anyị na-enye, and information anyị na-enye bụ so that you safeguard yourself and save yourself from unnecessary attack, unnecessary problem and evil. That is the information we give you. And onye a na-akpọ asịrọ bishop, o nwere one man asị a na-akpọ bishop, ama ma ọ gaghị na-eme ya ka ọ gịnị na side Nga Ọkpala ebe ahụ. Data ya abatago na tebụl anyị. Data the man has landed on our table. Data the man has landed on our table. Otu a ka ha chọrọ isi ghụrụ one man na nwaanyị ya mkpụrụ obi ha, ghụrụ ha their liver, ghụrụ ha their kidney. Fairly used, fairly used. The man na-apaki ego. Chineke medere ebere, the guy na onwe ya dị smart, because ọ na-efollow my page, ọ na-efollow my page, so ọ guidere onwe ya very well. Ọ guidere onwe ya very well ka eje hụ fairly used keke bus, agafecha si pụta ụlọ akwa ya gbaa ya gbafee. Ọ gbafeele police station, ọ gbafeele Assemblies of God, ya gbara abịawa. Ee, ya kwụsị na o nwere onye a ga-esend, a ga-esend mmadụ, onye ahụ esend onye machine ahụ, onye machine ahụ ebutezie ihe ebe the fairly used keke bus nọ. Mgbe ahụ ka o ji mara na Awụsa baala ọka. Always be security alert, be security conscious. Watch your side, watch your movement, watch movement around you, watch your environment. Be calculative, be calculative. Anything emere kpam kpam kpam, ya instinct ga-agwa gị, "This is no longer it." Gị ripụ, gị ripụ. Your defensive mechanism will kick in. Na-aghọtala ebe anyị na-eje? Anything fairly used, asị gị bịawa Nga Ọkpala, don't go. Anything fairly used, asị gị hapụ ime Owere, pụtawa side Owere, bịawa Maka Ọhịa Ubi, bịawa ọrụ ogbe, ee, bịawa Egbu, ee, bịawa ebe, bịawa ebe, don't go. Ọ bụrụ na onye ahụ ga-ebupụta fairly used ahụ n'ime Owere, ebe ọha na eze ga-ahụ gị na ya na-aba anya, ya hafụ. Ejikwele na ọ dị cheap gị je gbuo onwe gị. Ejikwele na ọ dị cheap gị je gbuo onwe gị. Then ndị Ụmụneke Ngor Okpala, ndị ebe ahụ police station nọ na Assemblies of God ahụ nọ, anyị nụrụ na such things are happening around there. Otu a ka esi akpọrọ ndị chọrọ ịzụ fairly used, kpọrọ ha gaa nga ahụ, gụcha ha mkpụrụ obi na umeji na bishọp ọwachi nwe chọọchị ka chi bishọp ọwụ na-enweghị chọọchị. We are trying to gather more information about that man ka anyị mara original name ya, ka anyị mara aha ya. Be very careful. Nke ahụ sikwa ndị Fulani ke ụkwa ndị Ngor Okpala, ihe ọkwa ndị Igbo, ọ ndị mega eke, ọ ndị mega eke. Ị ga-akwa mechaa ya na ị ga-ahụkwa m maybe PG Ngor Okpala ma ọwụ people from there ga-apụta, "Is a lie, there is nothing like that in our community," but you know it's happening. Mana na nso kwa mgbe ya expose na aga ịpụta gbachitewere ya community ebe evil is thriving, ebe evil is thriving. Be careful. Fairly use this, fairly use that, asị gị bịawa Ụmụneke Ngor Okpala, cross assemblies, ee, bịawazia straight. Don't go. Ekwuchakwa m ọkwa ọkụ ekwe ka mbụ ọkụ ekwe ndị Igbo, nkịta nche ndị Igbo. Ekwukwe m nke chi si m zie unu. Ndewonu. Welcome back, my wonderful people. As you don watch that video, you don see am o and hear wetin this our brother talk. Another information dey ground. If you dey for Owerri, you see any motor wey be black and black tinted, abeg, make you no enter this shuttle bus wey dey for Imo State. Another update still dey ground o. We dey get information say that the northern Nigeria, another territory don come out for there, but I dey ask them why they no call am Mohammed, na they call am Mahamudu abi Mahamaju. As e start like this now, the new terrorists wey come outside for inside north, dem don already kpai 15 people for inside that place. We come dey get another update wey dey for our table here as we dey talk. They say that the northern Fulani leaders wey dem dey call Miyetti Allah don come outside say that the Nigeria should provide security for cow. See as these people dey kpai people for inside Benue State and they no get anything to call, no conscience, no remorse, nothing, nothing, but the government should give them protection for cow. This is what these people are talking. I'm asking, which way are we going? These people have set Nigeria to stone age very soon, that nobody will no go understand where we dey go for this country. Abeg o, na be the update wey dey for our table now. We say make we carry am come share am with our jolly jolly people. Make una dey share the video and make sure say you dey follow this channel for more update as e take dey happen.